Good day, sir. Lee anya, lee anya, m agwa gị, ị bịa ihe a bịa blush na ma ọ bụ bịa sụ English, you get out of this place. Listen, I don't play with you. Eish. How? Chineke na nwa awụọla ahịa, ọ wụọla ahịa nga, ọ wụọla ahịa nga. Wepụrụ ihe enwụga m ga. How? Chineke. Ka ihe a na-anwụ, ka ihe anwụga sa. Ka ihe nwụga o, ama m understand. Ele ihe Ewe ji were n'iwe, ara ya ewe awụga n'iwe. nga. Eh? Ewe n'iwe, ewe n'iwe, ewe n'iwe nna. No vex. Ele ihe ji were ara ya awụga m nga. Ewe n'iwe na butuo, butuo, butuo nnọọ nna. Ewe n'iwe. Ewe n'iwe biko. Were phone ahụ dewe n'ala gị tinye gị bili ọtọ ka ị lara m azụ. Chere o, before ị baara m mba ka m bịa ka m yiri akwa m. Good. So, this is my phone. That's iyi bụ pant bịa nga. M bịa chere ka i yiri akwa gị bịa nga. Gị bịa nga were pant were ikpu gị were ikpu gị with pant iyi wụsatara m na screen here with ara gị. Eh? Get out of this place, nwa bingo. You think I'm joking here? Oya dọbie that eriri kere n'ukwu. Cut that ribbon. Cut cut all that thing, amusu. Cut all that thing and it n'ukwu. I say cut it. If you remove it, I say cut it. I say cut it. Chineke agba gị ọkụ, cut it. Cut it. Cut it. Cut it. I say cut it. Yes. Come. I've cut it, I've cut it, I've cut it. Lie. Don't come here. Give it. If I say cut it, you cut it. No to ọ dị. Iche aka akụrụ akụ. Tewe phone ahụ ọfụma Chineke agba gị ọkụ. Ị dị afọ ole? Adị m 22. Wepụ aka ahụ na ebe i si anyụ mamịrị. Wepụ aka ahụ ebe i si anyụ m. Enwe akwa ọzọ ị nwere. Es, enwe akwa ọzọ ị nwere ị ga-eji cover ahụ gị. Ga eghewere m afọ gị. Ga eghewere m afọ gị because you don't know the value of your body. That is why i ji were ya bịa n'ịntanetị nga. Bịa isi m ọtọ gị. Bịa isi m ọtọ gị Chineke. Come on, yiri akwa, yiri akwa. M sị gị mara akwa. Sị gị mara akwa. Sị go and wear clothes. Go wear clothes. Chineke abụọ gị ọnụ nwa bingo. Ọ ya mere some of you bi unu ebute ime ọghọm ime ọkwa unu asọ ụmụ nwoke mere unu nwa bingo nwụrụ anwụ Chineke agba gị ọkụ. Oya kpụpụ ihe ahụ i kpu n'isi were phone anọ ebe ihe dị ka m hụ gị ọfụma ọkwa ị ma na ihe ọbụla m mere ebe a ga-aba na social media. Yes. Eh? Ee, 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 ee. M ka n'iru mee gị interview. Yes, go interview. Wepụ aka n'akpa gị. Don't remove your that hand from your pocket. Chere m na-egwu egwu here. Ace, if you laugh with me, I remove you here. I don't joke with you here. Ndo, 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 ndo. Just na come, don't come here, give me blush m o. Abịakwala nga abịa blush m. Ejikwa m atụ ụmụazị 20 years o. Bịara nga abịa blush. What year ka a mụrụ gị? 2004. 2004. Ị mara mma, ị masị that na your body is so special to the extent that na not all public will see your body. Ị bịara life ị mara na ị ga-apụta ụlọ look at view of 2000 something ị ga-eyiri akwa ị nwere such a cloth ị ga-acover ahụ gị ga-ebịa nga bịa yiri pant bịa nga bịa bịa bịara m. Are you okay? No. Echi na man yuzucha gị dump gị na kesa agbawara gị obi. Men are scum, men are scum. Man, what she present onwe gị before a man. Nwa bingo. Ye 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 gosi gị the scum in him. Look at a beautiful girl like you. Masị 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 nga niile wụ ahụ gị wụ ọtọ ọtọ. Must you be naked before a man will see you? Mba. Are you okay? Mba. Come on, go wear trouser. Chineke agba gị ọkụ nwa bingo. Ya were ụkwụ gị ayiri ụkwụ azịza bịa nga bịa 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 emere m na screen. Eblamekwara m gị ọ some mothers ka m blame because all from ntakịrị ka ọ na-ebido ebido gbawa unu ọtọ from childhood unu tozie unu hụzie akwa ya dị unu kunu dị naked ndị eriri eri were phone ahụ pụọ ebe m ga-ahụ gị ọfụma Chineke agba gị ọkụ pụọ ebe m ga-ahụ gị ọfụma pụọ ebe m ga-ahụ gị ọfụma pụọ ebe m ga-ahụ gị ọfụma. Gaa azụ, gaa azụ. Ọkwa ị dị aware that everything m mere nga ga-aba na social media niile m gaa n'iru? Ama m. Eh? Ama m. M gaa n'iru mewe gị interview? Ee. Height ivu na ị toro ogologo otu a, gị tofuo brain gị akwa ya. Ị nwere such a height, gị tofuo amamihe gị, tofuo that you are a future mother. Ị gbara ọtọ bịa nga bịa mme gị interview, mme gị nta. Come on, wepụ aka nga ahụ isi anyụ mamịrị. Wepụ aka nga ahụ isi anyụ mamịrị. Wepụ aka nga ahụ isi anyụ mamịrị. Wepụ aka. Masị laps wụ ọtọ, masị elu elu ahụ nwaanyị wụ ọtọ, masị azụ nwaanyị wụ ọtọ, masị nga niile wụ nwaanyị wụ ọtọ ọtọ. Ọ ya mere some of ndị kai minini ji kata unu mma. Ha afọ afọ ha akọvacha nga niile due to ha masị ọwa ọtọ ọtọ. Tọnụ azụ, tọnụ azụ, ọ ya tọnụ, tọnụ. Look at, look at, look at. Lekwa otu otele gị si yie batin. Lekwa otu otele gị si yie batin eji akụ table tennis. Look at. Lekwa nga height ị gara aga ma bụrụ yicha ụzọ arụghị arụgha. Yicha ụzọ arụghị arụgha, Hope Uzodimma arụgha n'ala Owerri. Onye asị gị tọnụ ọlụ face wall ahụ, Chineke agbaghị ọkụ. Face wall ahụ. Face bọọlụ ahụ, basketball eko ahụ, gaa ma bụrụ height. Kpacha ahụ stretcher, stretcher eji ebu emergency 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 patient na ward. Es ladder, ladder NEPA, ladder, ladder, bịa were phone gị. Otu ọ dị nnọọ, kpacha ogologo ladder ndị NEPA bịa nga bịa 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 atakọchiri m eze echi apị m ya memere aga ere nkịta moto gbagburu. Ndo. Jide phone a n'aka gị, jide ya n'aka gị, elechala m gị. Wepụ aka na isi gị. Ele ihe iji ga-agba isi gị spray? Enwero style. All style fashion. Style ị hụrụ n'anya onye, n'aka onye, ọ n'aka single mother ka ọ n'aka nwaanyị nọ na di? No, nobody. All just style. Ị hụrụ Fashion. Ee, ị hụrụ na ụmụ nwaanyị ndị ọzọ gbaga isi ha spray, ka ị ga-agba spray na nke gị? M ga-echange the color. Ị ka ga-echange another color bi? No, black. I'm change ya to black. Ị ga-echange ya to black? Ee. Ipube na di ga were isi ndị single mother pụrụla na ha di gbapagidewe onwe gị iluba alụpụta na di. Ịmasị isi ndị agbagha spray, masị ọwụ isi ndị single mother iwu nwe footballer ọ bụ Ama m. ịmasị ndị single mother nwere isi. Ama m. Ama m. Ụmụ nwoke ndị agbaghị isi ha spray, ịmasị ọwụ ụmụ nwoke ndị ji alike ụmụ nwaanyị na-enye ha ego. Ndo. Esiga m ndo. Ama m ndo. Meghe ebe eze gị, mepee eze gị. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Ee. Ele ụlọ akwụkwọ ị gara? Abuja University. Abuja University. Iwu onye ebe? Awụ m onye Imo State. Ebe n'Imo? Mbano. Ebe na Mbano? Ehime Mbano. Ebe na Ehime? Ụmụnumo. Ebe na Ụmụlomo? Ụmụọkwara. Look at ishi from village mma that na ha lụọ di ha na-agba di, even ha gba n'iro sef, mmiri obodo ha ga-egbu ha. Ọ ebe a ka ishi ka ị bịa na-agba ọtọ, gba ọtọ. Ndo. Aga m eme ya ọzọ. Anytime ị nwere agba afọ gba ọtọ, Chineke agba gị ọkụ, nwa bingo nwụrụ anwụ. Anụgo m. Ele course ị gụa na school? Library and Information Science. Ị gụchala? Mba. What year ka ị nọ? Anọ my third year. Onye kwụga school fees? Mmụọ. Gị nwa na-akwụ school fees gị? Yes. Which school ka ị nọ? Abuja University. Gịnị ka ị na-arụ akwụ school fees gị? Ana m arụ na tech company. M na balance ya with my work. Ị na-arụ na tech company? Yes. Ị na-balance ya with your work. What is library and information science? Library and information science have to do with the bookkeeping. It's all about books, cataloging, and how to manage books in the library. Akwa gị ma ji aka gị decide ịga school, gị kwụọrọ onwe gị ụgwọ school fees, ego ahụ ịkwụga for your school, ị ga-defendli what is library and information science ị na-eji ego gị spend agaga school na-akwụ ụgwọ? Eh. Oh, yeah, Eh? Can me explain. Ya define ya. Library and information science have to do with cataloging and Ị nọkwa tọdie o. Yes. Okay, what is library? Library and information science is What is provide. library? Hapụzie information science. What is library naanị? Okay, library, we have it in is where people read. The library is where people read and gain information, any information at all. Could be from the school, could be from anywhere. That's where books are stored. People read from the library. My sister, ọ ya were phone gị ka ịhụ the definition of library now. I werele spray gbachiche ihe niile ego ha na school. Eh? Ama m na school na-awụ ya wụ few dey determine future mmadụ, no, but at least that little one iji n'aka ịtaga ahụhụ for it, gị mara nụ the definition of it. Were kodi dictionary chọpụta ihe wụ the meaning of library ahụ, gị gwazie m nwa na-agaghị school, because ahụ m ya na illiterate, enwe school m gara, ịghọtara? Ote hụrụ m na-aga m school, but achọrọ m ịmụta ọkwa kpa isi ekwu gị ya n'aka m ga-esi amụta, ịghọtara? Ango. Ehe. What is library? Library is a collection of books, manuscripts, and written materials. Eh, asịkwa m gị liberty. Library is a collection of books, manuscripts, and written materials. Okay, ị satara nka. Then what is library information science? Library and information science is. And that's what I just explained, sir. M jụrụ gị library, m jụrụ gị library. So what is library and information science? Library and information science have to do with manuscripts, cataloging, and they have different kinds of Sir, sorry. Now listen, listen. Ihe ihe otu ị nọ na, eh, gee ntị, ị ka dị young. Ya ma m na ị na-asuffer na-akwụrụ onwe gị ụgwọ school na-aga school, but at least ị nidiri ihe ahụ ị decide ịga gaa mụọ with your own sweat, with your money, gị dị serious with it, jidekudi ya n'aka. Yes, sir. An indisciplinary field focus on the collection of organization and preservation and retrieval of information is called what? Sir, I didn't get you. Sorry, sir. An indisciplinary field focus on the collection. In an ihe m na-agwa gị na Yes, library and focus information on science. Collection, organization, preservation, and retrieval of information in both physical and digital form is called what? Library and information science. Then nke ihe ọ rara gị ahụ? Sorry, sir. Eh? I was just giving my own. Agakwa m school no ote hụrụ m na I'm not a student at all. Ya wụ course ị tụfuru ego, decide ya na ị chọrọ ịga ga study enweta ego. That is where m ji dịrị calm with you now. Ọ bụrụ onye ọzọ na-akwụrụ gị ụgwọ, ọ ga-ewe m iwe. Ango. Ihe ọ bụla ị determine si na ị chọrọ inweta, ga ịgba mbọ ya ka ihe ahụ dịrị intact with you so that ọ ga-ehepụ gị in future, kwe na aghọta? Because o nwere ike na ịma ya ọ bụ na ị satara ihe a na ote ị na-agbara onwe gị mbọ na ma emere gị magic here, I swear to God, mere gị magic kara aka here. Ụtọ gị nwa ji aka gị na-agba mbọ ịzụ onwe gị na school ya ọ na ị nwere anwa asatọ ya straight, ma emere gị magic against the surprise, but sata ya. Ụmụnne gị ọ dị ole? Ọ naanị m. Eh? Naanị m. Gị nwa wụ only begotten daughter? Yes. Ọ na-enwe nwanne nwoke, na-enwe nwanne nwaanyị? Eh? No. Yes. Na Ah, family unu yes. hụ naanị gị. Mpa gị ọ dị ndụ? Ọ nwụrụ last year. Chai, ndo nnụ ndo. Ị wụ ezigbo nwa, ụmụ nwa azụrụ azụ. Without hapụ your appearance, hapụ your look, you are a good girl. Anyị nwa ma ndị ụmụ nwaanyị azụrụ azụ, ụmụ nwaanyị ma ụmụ nwaanyị wụ nwaanyị wụ nwaanyị. Eh? Ị wụ a good girl. Mụnwa hụrụ gị anya sị ị wụ a good girl. Thank you, sir. But nwee that lifestyle of ndị Igbo. Life ndị Igbo awụ ịgba ọtọ. Anụgo m, sir. Ị wụrụkodo ị wụ onye oshi. Mba o. Ị na-eme lele. No, mba. Kwusie okwu ike. Mba. Nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Mba. Eleghọ mba, ama m ikwu gị. Ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Mba. Ị wụọla nwoke ọ gwala gị wụọ onwe gị aka ka ọ na-awatch gị na WhatsApp mbụ? Mba o. Ka ebe i si na-awatch m? From Abuja. Gị na onye bi? Mụ na mma m. Oke ike ọ gaala gị mbụ? Mba. Enwere mgbe ị nọ taa ga ịgba akwụla? Ama m ihe wụ akwụla sir. Enwere mgbe ị nọ taa ga ịga kwụrụ n'ụzọ ụmụ nwoke na-abịa eburu gị ebula ya dị na-ata gị na-akwụ gị Mba. ụgwọ? Mba, mba, mba. Ka ihe ị chọrọ from a man, ele ụdị nwoke ị chọrọ? A very understanding. Sorry, ana m asụ Igbo like that, sir. Hey, Maybe like hey, listen, don't try it here. Don't try it here. Lee anya, anwakwala ya anwa gị bịa mepee ọnụ gwa m sị na ị maghị asụ Igbo. If you try, you are a liar. Anwakwala ya anwa. Don't try that nonsense with me. Okay. Ya hụ na ọ wụ onye Awụsa tụrụ ime gị ma ọ na-emere gị adopt ka ị gwa m sị emere gị adopt. Nwa bingo nwụrụ anwụ ị bịara nga abịa gwa m sị ị maghị Igbo asụ. Ama m asụ, but ọ bụcha like that. Damn you, damn you, Chineke agba gị ọkụ. I'm talking, you are laughing. Ndo. Were Igbo kwuo okwu. Achọrọ m nwoke nwere amamihe. Achọrọ m nwoke nwere amamihe. Amamihe gịnị? Ele nke nwoke nwere amamihe? Understanding, like achọrọ ịchụkwu nwoke nwere understanding, nwoke dị matured, nwoke wu ama m ga-esi pụta ya na Igbo. Ka ihe ị ga-emeli offer, ka ihe ị ga-enyeli nwoke ọbụla batara na ndụ gị dịka nwaanyị nwaanyị chọrọ ezinụlọ, ka ihe ị ga-emeli as nwaanyị chọrọ ezinụlọ? Support, understanding, and I'll be there for him emotionally when he's down or not. And also, I will be when things are down, I can actually support him. Stroke daa di gị, ka ga-anọ with him? Sir? Stroke daa your husband, ị ka ga-alove ya? Yes. Ma stroke daa ya? Yes. I ji alike amụ? Ee. Amụ ole tarala gị? Ofu. Kemgbe ị pụtara ofu amụ naanị? Ee. Gịnị ọ ka na-akụ m ugbu a? Mba, mụ na ya anọzi. I ji alike with ka without? With. Eh? With, with, with. Ana m alike ya with. M na-abịa. Kemgbe ahụ a na-ata gị with, okpu nna ọ gbawala n'ahụ gị mbụ? Mba, mba. That guy ị na-ekwu na ọ naanị ofu onye tarala gị, ọ ya kpọpụrụ gị? Ee. Ka ihe ọ gwara gị o ji kpọpụo gị? Dobe ewela gị. Mụ na ya loved each other, so Ka ihe ọ gwara gị o ji tapụ gị, sị gị na ya loved each other? Ama m. Gịnị? Listen, listen, do you know what love is? Yes. No, What? sir. You don't know what love is? Ihe unu na ya wa ọtọ. Gịnị ọ na love each other? Gị nwee mind gịnị ya nọrọ unu anọzi as boyfriend and girlfriend, unu eseparate, just like the girl gbawara m obi na ị na-eclaim na ị loverụ m, but ị ma na ị ga na-echeat on me. Gị nwee enyi nwoke, gị bịazie gị bo m ebubo, ibo m ebubo that I am doing this, while ihe iji gwa m ya wụ ka ị ghara ịtụpụrụ m ọnụ, settlecha with onye ị chọga ka gị na akpama. Do you understand? Then at the end, relationship end there. Will you call it love? If you love somebody, ga-agwa m that na gị na ya love each other. It is never love. Love a na-enwe ihe wụ apụta sị na eseparate, apart from ọnwụ. Ọnwụ nwe ihe na-eseparate love. Onwe ihe dịka love. True. So ịpụta na na-agwa m na I love that man, then ị love the man, at the end gị na emecha separate, enweghị love nọ dị at all. Unu kwagawa iko, unu live gị based on infatuation, ihe needs and wants. Love na-eme everything about human endure, ma ọ dị ụtọ ma ọ jọrọ njọ. That is it. Love ahụ mma gị na mpa gị ji with you na-anọrọ, eh, gị hụ otu a iwere ya nye nwoke. Enwere agwa ndị ị na-akpa mma gị na-achọghị, enwere character ị na-eme exhibit ya father na-achọghị, ya akọ gị ihe, mma gị akọ gị. Sometimes ya adịghị ka wa achụpụ gị aside. At the end, ha anabatakwa gị, kpọbata gị inside, enyezie gị correction, gị take correction. Sometimes gị misbehave o. Ọ ya ka a na-akpọ love? How many of the women nọ here ga-emeli ya? Nobody. Ka wele kpara aka na I once loved him, later on he start changing, later on he move on. Na ọwụrụ ya wụ love na lie. You people never loved. There was nothing like love. That's true. So ihe unu kwagawa iko, ele ihe ọ gwara gị mgbe unu kwaga iko o ji taa gị? Ọ sị na ọ chọrọ no, ọ sị na ọ chọrọ ọ chọrọ ka m try ya ya ka m hụ kpa ọ na-adị. So me masị ya nọ atụga m n'ụjọ, sị ya na ma m ka anyị try ya ya. Ụjọ tụgakwa m o, like I've not experienced that before. So we did it. Eh? Ọ sị na ọ chọrọ ka m try ya ya ka m hụ kpa ọ Onye na ebe ta, onye ebe tapụrụ gị ihe a? Onye Kogi. Eh? Onye Kogi. Otele Rosanna. Onye Kogi kpọpụrụ gị? Ee. Ga ewere otele gị chi onye onye Awụsa? Eh? Mba. Ga ewere ọwụ onye Awụsa ka ọwụ Chineke agbaghị ọkụ, ga ewere ikpu gị nye onye keka eminini ya akụfuo gị. That means aboki na-atapụrụ gị. Mba. Ebere ya ugwu? Like that. Hey, yes. No Christian. Damn you, damn you. Chineke agbaghị ọkụ. Damn you, damn you. Ga-ewere kanda gị na-eru 30 naira wee nye onye aboki ya akụfuo gị. Ga-ewere chọọ onye Igbo dị mma gị nya. Ọ ga-wee chi na onye Igbo bịa tama gị na mụ nwa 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 ya na-akpa agwa onye hụ asụ ya na onye na-ere nnama na ewu aga ama ebe oshi. Nwa ya na-akpa agwa ka onye hụ asụ ya na-ere nnama na ewu aga ama na ọ bara onye aboki nọ bara na otele. Mba, who like that? Don't worry. Nwa agbọghọbịa ka ndị otele ya na-erughị 30 naira ya para ya pee ahụ ya awụsa otele kai minini, otele kai minini. Genotype gị? AA. Blood group gị? O positive. Listen, no matter what a man called you on phone for, listen to me. Jide aka na ntị gị abụọ, jide aka na ntị gị abụọ. I'm not joking. Ihe a social media, ihe ọ sọrọ nwoke wụrụ. Kpọọ gị na phone, mee gị invite, ji gị ego ọbụla ọ sọrọ ya ji gị, don't go and visit that man. Ihe ị bịara here for interview, mmecha gị interview. Nwoke ọbụla dị serious should meet your mother. Anything ị na-eme with any man ị meetiri here, connect with your mother, tell your mother. Marakwa na iwe ofu nwa. Tell your mother. Nwoke ọbụla dị serious bịa na be nna gị, bịa meetie ha. Kwena na ihe m na-agwa gị na Ana m anụ. Anybody kpọrọ gị na phone kọwa nshị sị gị bọheri ọtọ, block other person. Agakwa eji ọtọ gị kpee ego na Instagram, kpekwa ego na social media, were ya kee ya everywhere. Ọwụkwụ m nwoke niile n'obodo oyibo ka ahụ dị. Kwena ihe m gwa gị? Ee. Most of them ị hụrụ n'obodo oyibo, ọ dịkwa nnọọ ka ha na ugwu awụsa nga ị nọ na tee na ugwu awụsa na ị nọ. Some of them like ndeke na Italy, ndeke na Italy na ugwu awụsa. Chie aka na ntị gị ma agụchara gị country ọ ga-awa akpọ gị. Ndeke na Okay, Italy na ugwu anụ m awụsa, anụ, anụ m anụ. ndeke na Arab country na ugwu awụsa, ndeke nọ Dubai na ugwu awụsa, ndeke nọ half of Germany bụ ndị ugwu awụsa, ndị awụsa. Kwe na ihe m gwa gị na Ee, anụgo m. UK, some of them bụ ndị ugwu awụsa. Ukraine, some of them ndị ugwu awụsa. Ọkwa ị na ihe m na-agwa gị na Anụ m anụ. So India, ugwu awụsa. Take note, ndị am gosigara gị na ndeke nọ Poland, ebe ehu abịa nso gị. Ọkwa ị na ihe m na-agwa gị na Anụ m. Ee, anụ m anụ. Ọ kakwa mma ịda na emitiri onye nke na ọba anyị na-amụ nwere ezigbo aka ọrụ ọrụ ha. Ee, ndeke nọ China, ndeke ihe ha nọ dị agbaghị ọsọ ahịa, agbaghị ọsọ ahịa. Akwe na ihe m na-agwa gị? Ee. Ee. Ee ya. Ya kpọọ phone number gị. 0810 46 Ele country, ele country m kpọchara gị na Syria, China, Poland, India. Italy, Germany na ndị ole? India. Ee. India. Ehe, na ndị ole? Poland. Poland, Germany. Ei, enwere nke m chefuru. Chere, ndeke lee anya, ndeke dị nnọọ ka ndị bi n'Aba. Kwe hụrụ Cyprus, akwe hụrụ Cyprus, Indonesia. Ndeke ha just nnọọ dị ka ndeke bi n'Aba na Ọnịcha. Ee, ha bịa ha na gị kpọwa ha brother, na-akpọ ha brother, ha na-ekwu gị na-akpọ ha brother. Libya, ịghọtara? Ndeke ewu ewu Chineke nna. Ị hụrụ Cyprus, Indonesia, Denmark, Turkey, ha bịa ha na around you, call them brother. Ọ ya, kpọọ phone number gị. 0810 466 Ịwọchichala ya. 563. Ịwọchichala ya kwa kwa izu ole ike ịwọchichala ya, mana ịdị wicked. Come on, subscribe for that place. Sị subscribe ọ, Chineke agbaghị ọkụ. Subscribe ọ, like ya, gị share ya, ya ọwara ya agbaghị. Ịwọchicha ya, gị gba nkịtị, gị just nọ, gị just nọ watch ya, takushie eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke agbaghị ọkụ. 0810 466 5634. Congratulations.